And I chet na Volt 104.3 FM na sigi dalo kiswe no yela ya we no je kpokasi omaricha egwu ndị agasi. Ịmagono na fancha ka ụbọchị gị wee na-agbadata ọfụma ka ị na-abịa to the end of the day ka ị make sure na inyekwa gị nnọọ ọmalicha egwu ga na-eme gị na water that na nwere a better place than this place. Nwere a better place, nwere a better space ị kwesịrị ịnọ na-abụrụ na Volt 104.3 FM. Cheta na afọ mba ntị Chinazọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Yes. So elutego m na-asị unu daalụ. Anagwa m na nna cheta azụ ngwu na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ọ fịara arụ. Ọ bụrụ ife anyị anụnụbe before. Mana cheta na nnọ na Volt 104.3 FM na radio gide na anọ m na YouTube na Volt Odenigbo. Jee na Volt Odenigbo ka ifo anyị live n'ụbọchị nke taa. No yela anyị nnọọ ka ishwe nọrọ na studio mụọba ntị Chinazọ. We're going to before and gather musical break. Of course, normally now, I want to talk now months metumaka. And I want metumaka like this. Even more myself now wonder who's this self. Nako, and I wouldn't nako yen nako nako more self I did yen nako, but oko we dem ko water that no trouble no sinade no ga de chamma no tako danger no ga dem on one benta. So ebe ọbụla ị nọ jisi ike ndị nke na-azụ afịa adị m sure na afịa na-aga ọfụma ndị nke gagoro school amarọ m ụfọdụ kara ya na-anata trust parents ndị ụmụ ha ka na-eme gịnị ka na-anata then ndị nke bụ na fa anatasigo na ha nọ n'ụlọ ka ekosue ga n'ụbọchị nke taa adị m sure na ọ gara ọfụma then ụfọ ndị bụ na fa na ndị ọrụ oyibo na ha ka na-arụ ọrụ ịmago ndị na-arụ overtime na ndị otu ya Adam sure na ọ na-aga ọfụma na-asị unu daalụ n'ụbọchị nke taa. Alright, so ihe njimaka ya wee bịa n'ụbọchị nke taa bụ maka Tiwa Savage. Tiwa pụtakwalụ nnọọ o nwebugo mbọsị okwu ya ọ dị ka ebe last year so mana ọ dị ka anya bụ ife o nwere onye yeri ọnụ wee pụtakwa wee kwukwu ya ọzọ si biko na ọ na-achọ di na ọ chọghị ịnụ di na ọ bụrụ na ụjọ na-atụ gị bịakwute esi ya nne ka eke ime gị ụjọ atụzina gị atụwala ụjọ gị mee gịnị gị approach ya na nya nwa mego gịnị not consider bago settle down. Now I na-anya from the perspective of a lot of celebrities bụ ụmụ nwaanyị ịma na fa na-eme ọfụma any nwaanyị ọbụla nọ na entertainment industry na-eme ọfụma anybody except na onye ahụ amaghị ihe ọ na-eme everybody nọ na entertainment industry na-eme gịnị na-eme ọfụma as nwanyị except na onye ahụ self adịghị eme ọfụma nya the person cannot even more ọfụma to save his or her soul. Ịghọtago? So onye mere njiwe na-asị da nwaanyị ọbụla nọ na entertainment industry na-eme gịnị na-eme ọfụma. Now achọrọ m ịghọta a lot of them anụbeghị di wee na-asị ụjọ na-atụ ụmụ nwoke approach ndị a ka ọ nọọ ha anwa na onwe fa na-eme onwe ha ọ na-approachable nya in terms of ịbịa ka egwagodo ha okwu ha ejiri bad character unruly character because onwe ihe notice onwe ihe agwa amụ maka ịkpata oke ego as nwanyị
na ịkpata ego oke ego as nwanyị na ụmụ nwoke ga-enye gị ọnụ ga-adị limited. No few ụmụ nwoke, in fact, na due to how few ha dị, ha nwere ike ha rutezie nso, ọ bụ na karakta ga-abụrụ ụdị nke ha ga-emenwu endio wee bụrụ okwu ịmago na ọ nakwa na ofufe ahụ ekwu na na end up married. Then ụfọdụ n'ime ha bụ ego, ịmago ha enwego too much money, enwe nke nwoke n'ezie anya ha efilie na onwere ife ha ya emenwuru nwaanyị ụdị nwaanyị a, so ha pụtazie ha mee gịnị, ha na-adụ azụ, ha just bụrụ friends, ha ma like irute nso, ha ma like ịbụ more than friends. Ụfọdụ na-eme dị gị friends with benefits, nke na-ama m benefit kwa gị ma ejukwa amụsha. So mana anekwa anya, ị ga-afụkwa a lot of these women na street anyị, ị ga-afụ onye nke dịgo 40 something, 40 nke a 40 nke ọzọ, o mee gịnị, ọnụbe di. And ime ihe mere anyị ji wee na-ekwu ndị celebrity bụ na ọfa anwa bụ ife anyị na-afụkarị anya. Ha nwa bụ ndị nọ na social media anyị, ha nwa bụ ndị na-aka apụtakarị ekwu ya bụ okwu. So kedu ihe na-akpata ndị nke nọ na street himself enwekwa ụdị ego ndị celebrities a nwe. So onye ka m ji esi oge ụfọdụ ọ na-abụkarị ego ha nwe too much money to the point that na nwoke na-eche anya sị na nwere onye nke anụ ahụ ama nwe respect, na onye nke ama mme nta ama mme imo. Okay, fine, ka anyị wee ya nọ maka ya. Kee maka ndị ụmụ nwaanyị bụ n'ọfa anwa nọ na street anyị, ndị nke bụ na fe nwere ego. Enwe m a lot of them na my ịmago ogbe n'ogbe m, fine ladies. Every morning a na-ekpe ekpere NSPPD ekpe enwe nke ọzọ a na-akpọ kedu nke a na-anụkwa n'ụtụtụ chezona miao, ha na-ekpegide ya. If na these people dey prayerful, ha ma ife facho, ha na-ayọ Chukwu. And of course onye dị na-arụ ọrụ ma mma na-eme ọfụma, ịmago na o tinye ekpere anụ as most of the times ọ na-abụkarị gịnị, ịchọ di. Kedu ife na-akọst ihe, kedu ife kpatalụ na ụmụ nwaanyị ruo oge ịnụ di, na oge ịnụ di na-agafefa to the point na ya abịazi sịbasịkwa biko na adịkwa m ohere na efe dịkwa shoot your shot o, ewatago that kind of a thing. Ka ife na-akọst ya, kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Ihe na-akpata nwa agbọghọbịa ruo oge ịnụ di, ọ na-afịarụ ịnụ di, fe mara ya time ya oge ya agafe. Hello, ka ime nnọọ Joseph. I don't know. Nwoke ga-anụkwa ga-anụkwa dịka onye ọ dị ka ọ dị ya. Na onye ọ dị ka ọ dị ya. Big man to big woman. Okay, dịka ofe a gị nọgide na di nkekwa ọlaghị obi onwechi na ya anụ dịka a na-ekpa ya dịka ya nwa. Ọ ma-atụpụrụ ya na edebesi bọtụ na ọdịcha ya nke ọsị na oruru ara. Ọ bụrụ ya. Ọ bụrụ ụdị onye chọrọ dị ya, ọ ga-anọgide tọrọ n'ịchọ onye ogogo naira taịm na-aga narị. Awụtara kọmuniti 170 na atọ.
that maybe the other as work is on the approach. And I check on a kit, I don't want to see man in the women working in the approach, really hard for marriage, neighbor. For my own understanding. When I want to do very good, okay, I don't want to be ready. What which you marry to grandma to go for? You know that? Because someone go to me tell me something, then I am not. So you just like a little kitchen. Ah, so my house is in the kitchen. And if I need to make this like this, I'm not go for a book. And I'm sure that she can try around. What is it? According to the designer. You know that? Ah, so I wish I look at the show quick. You know that? Let's show quick. Okay, awful. You know, everyone out there. I wish I look now. Okay, what they know you're I'm open to get to that. So someone take the name with you. I only need to care about this of you really parents. Nobody the business now. Oh, yeah, for the person. I don't know me on a call. I'm sorry. Stop me when you got children. Dalo so. Dalo. And yes, of course, I'm ọbụrụkwa ife ọjọọ mmadụ ịpụtakwa kwuo ihe na-akpị ya ịghọta mana ịmago na this topic dị sensitive ịmago nwaanyị ịpụta na social media si na ọ na-achọ di. Hello. Good evening. Okay, Kime. Benjamin Igbo kwen no. No, Ganiru. Respect. Natural respect because you will like to go with other. Maybe you want to respect, yeah. Why but the child nego who are knows of Mopma. You will have category more than the Nwoke high need and we can handle it. Oh, look at your mind, and oh, get supposed to make Nwanyi. And they go with the good year or out there because all put a grand well, then a grand honor. The guy is near half a nana. So we are not cause a problem most of the time. So what I'm working I'll do a better part. I just did not dinner when lifetime something or we are but then we're going to have money. Program reach you Nwanyi to Nwoke died together and 1:5. Nwanyi 5 times Nwoke. Now Nwoke is scarce together. Nwanyi carry Nwoke on noble. So Osike Nwanyi with the guitar. With the guitar, Osike. Oh, you what God cannot do does not exist. Hallelujah. Dalo so. Dalo na anugoni anọ ife ikpere Chukwu ka ọ ga-emeela gị and ọ bụrụ asị Chukwu na-aza ekpere a na-aza ekpere ma ọ bụrụ na ikpe ya n'ime mmụọ na eziokwu aka gị ga-adị n'ọcha na ị ga-ebidogodo ụzọ mewegodo aka gị ọ dịgodo ọcha first kwụba aka gị ọtọ anyị wee madụzi ebe nsogbu gị si esi. Hello. Keki
Gbatụnata redio gị o. Apụgo na redio. Nnọọ, daalụ. Sachi Mainland na-akpọ eze nwata bụ afa. Nnọọ, eze nwata. Ka maka ndị mainland. Ndị Mainland dị mma. Nnọọ, gaa n'ihu. Tọchi na-azọ. Ịbịakwa. Akwa nwa. Chiri onwe ya ihe dị mma. Daalụ. Isi ike nne. Oh, daalụ. Anyị ma na e nwere ọkpọ oge nwaanyị kọrọ ụkọ. Oge nke anyị ha. Kama na nke anyị nwere ihe mmeghata nwoke na nwaanyị ji maachị ahụ. Anyị jere amị. Ụmụ nwoke m nwụchiri n'amị. Ọka maachị ya. Bọtụ kịta ụmụ nwaanyị ka ji ofe ụba. Ị na-ekwu onye nke a na-ekwu na soshal midia, ọ maka na ọ nọ nso na soshal midia. Ndị otu ya ji agụ ha wee na-anụrụ nwoke onwe ha. Maka na ịma na agbọghọ rigbu ka mmanya, ajọ ụma. Onye ka eji ahụta mmadụ ajụ ese wee na-alụ n'ime obodo. Otu na township ha ajụkwa ese ahụ gozi ka anụchi na ede etiwa. Onye gị na ya na-ede eti, ọ na-ekwu wayo. Nwoke mechaa ọfụọ, onye ọzọ ede etirekwa, oge ọ na-aga. O mechakwa ha na-achọpụta ihe ahụ dị n'ime onye ahụ. Chinazọ, onye nke a jee na soshal midia, ọ nọ soshal midia nso. Ada o nwego ego. Ọgwa onye ikpeazụ kwuru okwu. O nweke onye ga-anụ nkwanye ụmụ nwoke onye nwekwara na ego. Ka m chabere ndị nke aka ga-enweta obere respect. Ọ onye nke gbagogoro. Thank you, nne Chike. Oh, daalụ sọ. Oke, ọ na-apụtazi na onye jide ego na ọ dị enwezi respect. Ya ọ na o nwere ozi nwaanyị nwee ike inye nwoke respect, whether na o ji ego ọ na o jiri ego. Maka na anya bụ ife nkwa ka ọ dị omenizi na anyị bụ ụmụ nwaanyị na-akpa ego. Anyị akpazina na ifu contract ma ọ deal ga-enye anyị ego kịta anyị jiri, because some people na-asị na ụmụ nwaanyị a na-enwechakwa respect, mana ha nwetazi ego something happens. Ọ na ọ dị emekwu na nwoke ọsọ na nwaanyị ka ọ na-eme. Hello. Good evening. Ka ime? Ndị mma. Ndị mma. Ka afa gị na ebe isi akpa anyị? Honorable. No. No. Ihe m ga-ekwu n'ihe a bụ na ofu bụ na population ụmụ nwaanyị multiply by 5. Because the last time Nigeria carried census, they asked me for 4 to 1. And this time around, I will not take a time to order about 6 to 1 or 7. Then, second one, when why I'm around a hand of Nwoke. As na go for the Nwoke, but Nwoke will take a hand value. Sorry to say this. No more I ever say that value, take a hand value. Why to put it? As from 22 years, I have worked at a bonus. I know where you get why I am put there. I'm not up to 30 years. Oh, my soul, very well. Then from that 30 years or 32 years, which I do well. But then, we work at Tosin and it's to go to church. And I'm in. So that makes the choice I have. Another group, I do. That how many to see off and now they're going to 32 to Babu to 40. That would when we are to them to battle. I be about 14 or 1 yard. I do 4 tenants in a 1 yard. What the landlord so giving at the other. Why? One are there good.
maka ọ matara mmadụ ọ dịka mama ịwata na ihe na-ekwu anụmanụ ị na-ekwu by then ụdị ụmụ nwoke na-achọsi ya enwere ihe dị ụma dile dị n'ala aka oruwo ndị wee kpọọ ya bagde ọ batara na be m ọ dị surprise mgbe jụwa ya ajụjụ gọta na afụkasị klasis ọf kas na-abịa jụwa ajụjụ si ya kedu ihe obi etu a ndị mmadụ a na-abịa etu a na ọ chọrọ ime choice ị mara ọ gwara m na o tosiri ịdị etu aha ihe ghara efugo ụmụ nwaanyị ibe efugo dị ọ ga-ama na ọ mara mma too much etu ụmụ nwoke ga-enye gị ifu bụ abịa ụfọdụ ga-akpọrọ eji ebe a na-ere electronics esiere akpatara ihu friza ọ dịghị eme amendment any of his property nke nwere slight something ofu oke ga-eje pata na moto njụwa ajụjụ uche abụghọdụ ebe ọ na-aga ka uche nke m na-aga ọsị nnọọ ya kpatara nche na ọ dịkwa confusion nche na ọ tọkakwara gị mma kịta anyị siri ikwu na ịraịpụ imeki choice o mechie okene m aka m na-adọrọ aka m eruo n'eji ịnụ nwaanyị nke na-asị so na mpatatara m obere ego oge ahụ so mmadụ ka m na-esi ekwu ya na mbido ga-anụbeghị were kịta ọ dị mma nna anyị ị na-ekwu before she left to UK o nwere ụbọchị m gbasịrị somewhere after m pugo na ya dị ha anụtego m nwaanyị mpụta fụ ebe ọ kwụrụ mgbe a brek mgbe o pụrụ o nyere anya n'ọmụa ike ụwa abụọ ọ gbara ebe ọ na-aga nsị na ma aga ụda saịtị na ihe na-ebu ya na ego a wee banye moto trọk so ozugbo na move moto obodo iru na ana nchere wee kwere ya leta ka nwanne nwoke n'obodo oyibo kpọrọ ya and wee dọkịta mụ na nwanne nwoke na kọmuniketi ọdụbeghị and ọkago then oddly ụmụ nwaanyị wee ka eji adị ọ bụgoro nke ị nụtara beghị ọpụ na ego dị ewere ebe ọ na-aha nji shoda ya ụfọdụ ha na-ala akụ respect n'agbanyeghị kwere gị ọgbụgbụ nwoke na-ego datin the first you came ikpe nwaanyị moto clip something million ta something million gụwa ka ọ ga na-aha gị shoda anaghịkwa m ekwuru ụmụ anyị niile etu ahụ mana some of them na-etu a na-ekwu so ndị a niile na-akpacha na media ọchịa na ahụ ụmụ ikorobịa ga anakọta onye ahụ no approach n'ọfịs nna nwa na nọdụ nkịtaịdị ahụ jiri dị n'ọyị kọmpani metụ ego aka na-eji obodo oyibo na-abata somebody from Imo bịa ka ọ nụọ ya onye a bụ politishan onye ahụ mechara si na kaptịn na-abada nọ n'ofu ụgbọ ha ri ego ya kwụrụ maka n'isi ya 1 million naira ọkwụ ọgbada etinye ọbara eri edite na ewere nọ n'ofu ụgbọ ihe o ji ekwu ya bụ na before time the lady ga-ejupụta the man ọ na-egosi na ya na ọyị kọmpani na-ebugo shoulder na ọ na-eji obodo oyibo na-abata which means ọ na-anọ under the man. The man said that he cannot help it. Ọ na-agwa the senior brother. The captain na-abada n'ụgbọ. Ka m na-ekwu ya naanị the lady is now old. He cannot marry again. Ọ ka mgbochie. Ọ ka gị ọfụma. So ihe a niile dị na-akpata na ụmụ nwaanyị ụfọdụ ada n'obi.
And ụfọdụ nwere ike ide okwu ya mgbe o tosiri itoro gị. Ọ sịghị na ọ ka for 5 years. Or not for 10 years. Without knowing that no one has maturity at that time. Of course, so then the film why next time has limited. I can't accord me hand that mean. What is it? Dalo so. Dalo. Ihe nji dị happy with program anyị a bụ na o metụtahọ m, o metụta gị, o metụtahọ gị, o metụta onye nọ gị n'akụkụ. O nwere onye na ha egeghị ntị, onye gị na ya nọ na egeghị ntị o metụta mana ọ ma nke ọlụ gị. Mana ihe happiness bụ na ị na-aruo ime gịnị, i were ya ile gụọ eze gị ọnụ, were isi gị gbakọọ minus or subtract ya, add ya, malụ nke ị na-eme malụ nke ị kwesị ime. Maka this issue dị delicate, o ya ka o ji awapụta age 40 fụ nwaanyị ọka dị single before ị mara ọ bụ na ọ mụrụ ụmụ na-abụ n'ụlọ. Ọ bụrụ gịnị na o nweziri mgbe o ruo ọ dịba desperate, ọ ka ha ede. O nwere lot of women bụ na di bido n'oge bịa, ọ bụrụ o nwere ife mefa, mana oke ọchịchọ ha chọrọ inwe, ha chọrọ ịdị establish, ha achọghị ịbabe nwoke ha akparịba fa nka. Ọ dịkwa mma o ịdị that's established that the very good. O nwere lot of girls bụ na fa nọ like this, ihe dịzi ha n'obi bụ gịnị, maka na di adị abịa otu a ga-esi mụ nwa n'ụlọ, otu ha ga-esi wee mụ nwa ga-azụ ha, otu a ịmụ nwa bụrụ issue, mana cheta na nwa ahụ ga-anụ di tomorrow. The essence for marriage bụ gịnị, companionship at the long run. Ime gịnị, ịnụcha di mụọ nwa, ụmụ gị hapụ gị na di gị aka nọlụ. Ihe a ga na-ekwuzi maka ya bụ grandchildren ga-abịa or housemaid ga-abịa nọnyelu na-enyelu n'aka maka na age unu na-agbaratago na age. All these things dịcha mma o. Ị chọọ ịnụ di n'ụlọ, ị chọọ ịnụ nwaanyị n'ụlọ, nke ọ bụla ị chọọ baby mama, mana mara na one day na gịnị mee na ụmụaka a ga-apụ, ha ga-eji ije chọọ their own greener pasture. Ha ga-eji ije chọọ akara aka nke fa. Ha mago na akara aka fa anọrọ with their mother, anọrọ with their father, nọ n'ebe ọ nọ somewhere with them. Outside, somewhere within them, not na biggie, but somewhere outside. Ebe ọ bụkwa, a lot of them ga-agaba obodo oyibo, a lot of them ga-agaba outside ebe the state nọ. So sometimes I need to take decisions. Okay, anyị na-agbakọ na-ewepụ. I mere ije wete this program. For ndị nọ with me na YouTube, Chukwuma Brain Charles, daalụ so, daalụ ị na-abata on YouTube every time. So if I bụ me too, I wish na ị na-afụ face m, na-afụ ka my gesture dị, ka m ghọta how ejiro m online ị na-abata anọnyelu m egwuregwu na-asị gị daalụ Chukwuma Charles. Awesome, beautiful lady with good programs always. Love you. I love you too. Go on. God will bless your marriage. Amen. Amen. And amen. Hello. Keke ime. Ka afa gị na ebe isi akpọ m. Ezimo no. Oh. According to DJ and DJ radio, celebrity. I'm teaching as well. You celebrity. Even some of them are Career. So what are no one in Makana, Hana, who's up for sugar their career. And Hanu team or one of the media career among our foot. Because you know, some of our address, no good, no deep before, how we break out. And again, we get just never, or need to know that kind of life. You want to you know her career. I'm going to do a yoga again. You want to Kedu. I am an two captain cannot belong in a ship. Father and I are so this is the beginning. I had a good one. Some other I like to. I want to dinner at the hotel. I feel I had to interested. I'm going to let you go. What you know, man, which you and I'm telling you, on down walking. I'm going to see a salon. We need it.
Julia. Everyone else here, or J. Club of us or J. Show of us or J. Or Bata or about the Delahola. Or tell you on that place, you command the control here. So some of them do their cara. What one job on a man has in Abacha or Lanu. Last has a life of annual due to age, I just fatal. Maka device no yam white beer. It your parents here, Muka, these are like a Muka, on your sofa, or have on a ganilo. I think as well. Oh, you know that for Ibamaka, so a good flavor. I'm not going to go out of my dear good Emma, and I'm near we were, and not no one is in we were. You will I don't come against in a Diego. I guess you give na okay, Nandicano. On the boom, original honor up to date, which they may protest here yesterday. No, Ibo on the Yoruba house and Benue, we are Nisi, Kahafu Nandicano. On the Ibo by the Vietnam do honor, which Namona game. Man, I walk one young walk in a village. So, Ghanaian near Afa Jokibo. I know we read no desire Afa Jokibo. You said, I think, oh, you know, one young case, you one young case in Bukoyi, whatever you have that Afa Jokibo. So, about able to come secondly by mana, I did so one, which is not good. I don't want to get in a project, mana, Afa Jokibo, honestly. Sorry to say this way, mana. And I had the can't leave for that. And I'm on air. Worldwide, and I know you. I have got a maluku. And see, I come back break and make an oil. You're more whatever, no, you call it you. You say, Dalo so. Dalo, and I didn't try to go and actually made Adam Sean is sorrow Nandibo because of by you who the change starts with you and I. And onye nọ na nga nọ na nga ọ nọrọ na nga ndị Igbo will our lives continues ihe anyị nọ bụ gịnị make sure that na ị na-eme ezigbo ihe gwa na onwe gị na complain iso na ndị Igbo a na-aya ka iso na ndị na-achọ idozi edozi because ọ bụrụ ba ikwu okwu but action speaks louder than words and ihe ndị akpọrọ egwu a bụ fọ ndị bụ na ha bụ ezigbo mmadụ ndị bụ na ha so n'ife a na-eme ndị bụ na ọfa nwa bụ na Igbo na-aba ka anyị were ya na-encourage anyị ndị nke bụ na first sọrọ ka m werukwana ya na-agwa ha na gịnị mee anyị eluzubekwanụ hope ebe fanọ so long as na ndụ dị olileanya dị so long as na onyinye olileanya dị anyị na-ebelieve na one day nya bụ change anyị na-achọ ga-abịa so iwe wena gị mana ọ dịgo ka ọ ga-adị and o nwere ihe anyị ga-eme ya bụrụ gịnị to live a better life. Hello. I don't even know to share that. There must be a sugar. I would only do Afa Jokibo. What I do? I won't go for the after all when people. What are we having? Is it not? You could see my own which you are going to. What are the candidate? What I was. You could say, Guru, could have on this guy. This guy, that's really cool. The guy in the beginning. What I was so for me. I can have that body. What I go, Ibamaka, oh, and I'm on Marama. I was buying a letter at this. So go to pass. The guy could quite stand one moon. I was going to go. Yeah, more at one. The man was in this. This is the guy on the city. What I go. Yeah, I just go to the guy near the so do I put our country equal today. But I get this book of another and I put it one. They were all follow this condition. Sometimes I could say, what I want to kids in 8 years. Sometimes I like to go like this in agency here to put it well now. I've already beating. I've already beating. Now the advice, the good attack. Yes, that interested in me. All my people. About the cook. When you could, that guy could, that man could go at it. I've got my Facebook. You could give it to you. Dalo so Joseph. Dalo. All right, 0706-048-5853. What one 0915-570-8345.
24/7 amara m maka onye ọnụ afọ mụ afọ ajọrọ m njọ as long as na m na-eme exist ndị ọzọ dịkwa ka mụ na mụ ka amara m maka gị ndị ọzọ dịkwa ka mụ na-eme gịnị na-eme exist. Alright, so onye ka anyị ji wee na-keep hope alive because o nwere ife ọzọ anyị ma anyị ga-eme abụrụ ime ihe anyị na-eme kịta ka kama ihe ya na-akawanye njọ ka ọ na-eme gịnị ka ọ na-adị mma. Hello. Welcome back, Honorable. Also, man, it would have for you. Here, the 1 month. Ọnwa ọlụ gị ka ọ gịnị? Ọnwa ọlụ gị? Okay. Keko si nwetazi access to ego gị because na ajụ na ọnwa ọlụ gị maybe na ọ na-afụ ego gị. Keko si nweta access to your money. Okay, onye na-arụ olu gị oche maka nkwado burial. Ha. Na wow. Ndị ahụ afa mana onye kwuo dịka ya sị na ihe kwu ihe ndị akwụ bụ eziokwu ọpọ m ihe ọma m na-emeri Jizọs esi nke ọ matara m o nweghị ihe ọ na-esi ile mana ọ kara obi gbawa m obi no problem is well. Is well. Ọ dịcha ọ ya adịcha mma. Abụrụ sọ n'Igbo ka ọ dị, o nwere ebe ọ dịrọ, ọ dị n'ebe ọbụla. Bara uru na nna akpọ, ọ dị ebe o nwere betrayal, ọ bụrụ sọ be anyị ka emeri ya. Ọ dị everywhere. Kama na gị na ndị mmadụ na-emekọ ihe ime gịnị ịdị careful. Amarọ m ego n'obu, amarọ m ka gị na ya si wee gaa n'ego, amarọ m anyị ka nna ajụ onye na-arụ oche a eji wee menu burial ka ọ gịnị because ụdị ihe nke anụ afịara arụ ike gwụ I don't know but ọ ga-adịcha mma kama malụ na ọ bụrụ ọsọ n'Igbo be anyị ka ọ dị ebe niile ya oju eburu onye Igbo bụ maka na ị nọ n'ala Igbo jegodo na Lagos na ị na-eme biznes ị ga-afụ ịnọlụ na ana ndị Igbo ga na-eme gị ịnọ na Yoruba ndị Yoruba ga na-eme gị ịnọ n'ugwu Awụsa ị ga-afụkwa ndị Awụsa ga na-eme gị ihe so ọhịa ọ ga-abụ kama na ị na-eme ihe mee gịnị be careful with the people be careful with the person ọ bụ na onye ị ga-enye nnukwu ego cha agreement mee underground investigation or study about the person because ihe mere iji wee ka na-ekwu okwu na is either na ị nwere obi ọ na ịkarịrị ego i nyere ya nwede ọ ga-abụ na ọha anwalu zuru ụdị ego na akịta ị na-ekwu maka ha ga-enwe BP hypertension ga-emefa so anyị ga-adị very careful ndị anyị na-eme business with anyị ga-adị very careful make sure na onye ị na-enye ego gị nwee family jee chọọ ebe family ya bi make sure jụọ ese ọ dị important ọ dị very very important 07060485853 hello ka ime
now because you know film kind of hard. Can't fucking ABC at bomb. Yeah, I cover. Okay, Zimo, no. And the thing I'm somewhere I'll come no bona if I'm feeling na Facebook. Ụmụnne anyị nọ na South ndị Igbo nke kpata ego chọọ ịnata nwanne nwoke ga-esuo ya imi eje gbuo ya ọkọ nata Nigeria bịa lụwa ụlọ. Apart from South, ọ na-emecha na other countries ihe ndị Igbo na-eme Igbo ibe ha. So ọ bụ ma ndị Igbo ọkwa bifo ka a na-asị na Igbo amaka ọbọsọ nkịta gị ọ nọnwe gị n'ebe ịtrọst onwe gị onye na trọst onwe ya ọ ga-eme ife ihe ọ gaghị akwụ ihe onye na-amụ ofu otu ihe o mere ndị Igbo site na nwanne m nwoke na bili na-aza afọ abịa ka ndị Igbo anọ nwere izi na o ji za afọ ahụ Emegi ya iwa now. I mere o ji ezo. Is that na emegi ya iwa na ofugo ndị eme? Oh, wait, yeah. Nnamdị Kanụ nwanne ya nwoke na ebe a etu esi wee jide ya na aka ya afụ ya o nwere ihe ome ọ ndị Hausa na Yoruba na ndị Benue ọ ha na-eprotest ka ha hafịa na o nwere ihe ome na fụlọta njebosi na ome ejide ya ọ bụrụ most of ndị Igbo anyị kwuchiri ọ nwanne anyị nwoke bụ bie ji private jet ya jee tuti ya na Kenya which onye ọbụla ụfọdụ ndị mmadụ ma ụfọdụ amaghọ ọ dịka asị nọ president ya ndị Igbo anyị our southern governors and then I follow plan ekwuchiri nwanne anyị nwoke onye nwanne nwere ihe ọbụla ome ọ na-ekwu eziokwu I got caught to the move away. Okay. That was so. All right. Okay, I need to move away from the topic of the day. And of course, cheta na ODENIGBO whereby I need I hụ maka omenala na ọdịnala otu so metụta mụ na gị na ezinụlọ anyị. Otu ọbụla o si nakwa n'ala dị, ọ ga-adịcha mma. Otu aka ọ dị njọ, ọ ga-adị more just a matter of time. Na ọ bụ na anyị ga-enwenwu ndidi. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntichi n'azụ na cheta just ka anyị kpọchala obere egwu. Mgbe nna chetala azụ, anyị bidokwa ebe anyị kwụsị. Ndewo. You jolly. Oh, no. Big fish. Every day we dey live fish. Everything over the mayors. $1,000. Casey, I swear to God, though, if I will be hanky panky, oh no, let them say no money. If you show we jolly. Threatening employment and what financial. The student represented to the World Bank Group International Monetary Fund City Director General Gabriel Humble emphasized that robust labor institutions are vital to navigate rising political tensions and trade disruption. Evanani Potobo, $1,000. Casey, I swear to God, I saw the gonna be hanky panky. Oh no, tell them say no money. If you show we jolly. Oh no, tell them say no money. If you show you jolly.
Oh no no, big fish. By Bob Risky. With a lavish. Big fish. Big fish. Every day with a lavish. Big fish. Big fish. Every day with a lavish. Ayakbulefi. Men don't show face. Okay, I'm more eyes for this shit. No beat, no cho. Yeah, I better. I don't even know dogu aya urefi. Yo. I don't even know dogu aya urefi. Aya urefi. Ngwa na nkwụ na-abịa. Achọna ibu n'odogwu anya kpụrụ efi. Aja n'ifu n'odogwu anya kpụrụ efi. Aja n'ifu n'odogwu anya kpụrụ efi. Yo, aja n'ifu n'odogwu anya kpụrụ efi. Aja n'ifu n'odogwu anya kpụrụ efi. Aja n'ifu n'odogwu anya kpụrụ efi. Men don't show face. Men them, now we the wrong things. Now, men day, now we the wrong things. Running our town. I put my powers. Money in our town. Money no. Ghanaian police opened an investigation into the suspicious death of Check 20 years nigga. This was stated as a
recruiters. A former pro. A former pro came. Monday. With the round things came in. Now with the round things. Money now water. The former pro came in on Monday. To you, yes, you. Votes 104.3 FM. FM, Madam Teresa. 104.3 FM. You go.
Kingsley and Arizona-based heavyweight boxer has stated that he would be very interested in facing Anthony Joshua in the women's handle. And power. Sense of complacency. Yes, and I chat miles on a vote 104.3 FM. Na sige dialogue. Yes. Onye ji ọfọ nwe mba. Ọ bụ na ị gere egwu ahụ ọfụma ị ga-aghọta ife omi na ọ bụ na ịbụ onye Igbo. Ịbụ like onye Igbo. Most of ihe niile o kwuru ebe o ji inu wee kwu ya. Mana ọ bụ na ịbụ onye na-aghọta inu ị ga-aghọta ebe o si abịa. And ihe anyị na-ekpere ekpere ka Olisa waala anyị ụzọ n'ife ọbụla anyị na-eme. Ebe ọbụla anyị tinyere ụkwụ anyị ka ọ na-aga ebe ọ na-itile aka anyị ka ọ bụrụ aka nchawa ọ gwụchakwa as long as na ịdị ndụ nwarụ isi ka ọ gwụchakwa ihe ị na-ekpe elu Chukwu na-ayọ ya ka ị kwesịrị ị na-ayọ ka ọ bụ na ikwu ka ikwute ezigbo ihe ebe ọ na itinyere aka ka ijidete ezigbo ihe ebe ọ na itinyere ụkwụ ka ijete ezigbo ihe ọ gwụkwa. M na-anabata unu finally na the last wrap of the show na Volt 104.3 FM n'oge Odenigbo ebe anyị na-etukwu a na-eji asụsụ anya dissect okwu na ọgbarisie ya onwe ike nwee isi. So tupu nnachi azụ na phone line maka afọ m kọọlụ unu ka ọ si abata si nnọọ ka m gaa na YouTube because enwere m ndị nọkwa na YouTube chọọ ka ha sonye n'ihe anyị na-eme n'ụbọchị nke taa. So Manuel say keep up the good work. Daalụ so Manuel. Chukwuma Brain Charles, connecting with truth will always give the best of God's life. Okay, so onye na-eje ije dị mma, onye ụzọ ya dị mma, onye na-eje ije n'eziokwu na mmụọ n'eziokwu ma gịnị na connect with Olisa Binigwe. Yes. Good evening, Auntie Chinazo. Daalụ so. Oh, daalụ. Chukwuma Brain Charles. Faith na same hi. Faith kekwano. Daalụ ka iso sonyela anyị na ụbọchị nke taa na program anyị. N'ụbọchị nke taa ihe anyị ji maka ya wee bịa bụ gịnị? Ụmụ nwaanyị chọrọ ịnụ di.
oge fa chọrọ iji wee nụ di, oge ha kwesịrị iji wee nụ di. God's time is the best, no doubt. God's time is the best. Anyị amara mgbe Chukwu kwadoro mmadụ, anyị amara onye Chukwu si na nna ya, anyị amarakwanụ mgbe Chukwu si na ọ ga-abụ. Ịghọtago? Ọnya ka ji kpọrọ unu oge echi ka mma. Okay, so ọ na-adị very important all these things ka ịmata ya, but at the same time oge nwaanyị na-agakwa aga according to ihe a gwara anyị. Ọ ga-abịa omekwa gị ọ dịka ọ na ịmarozi ịmagonu kedu ife na-emezi. O mean that na ịmagonu ihe o kwesịrị ịba na contradict with ihe Bible kwu. See, miracle no dey tire Jesus. Ihe ga-aghọta ịnụ di na 30 nọ na 40 mgbe ọbụla ọ sịkwa n'oge gị ma na ọkwadogo olu gị. Ifụnube na onwego ụmụ nwaanyị na-anụ amụ nwa at age 50 ọ na-ashọk gị, o kwesịrị na-ashọk gị because ihe a miracle normally o kwesịrị ị na-eme, but miracle no dey tire Jesus. Ọrịa mana ọ na-eme. So anyị ji maka ndị bụ na ha pụtazie kịta na-ayọzi ayọ ha mee gịnị sị n'ụbakwa fa o nekwa anyị o, anyị ka dịkwa single o, anyị adịgokwa redio nọkwa anyị o, achọgokwa m ịnụ di, time m erugokwa o, nekwa o. Ịmago social media mezikwuru ya dị easier to actually relate your message. A lot of people ga fear. And onye anyị ji maka enwe beta bụ case study bụ Tiwa Savage. Ịmago na ọ pụtakwala na-asị that na nya nwa na onwe ya na ọ dịgokwa ready ịnụ di, na ọ chọgokwa ịnụ di, na ịnụ di na-agụ ya agụ. A lot of people ka anyị relate ze ya back to ebe anyị si wee na-apụta everyday ebe anyị nọ. A lot of people mee gịnị chọrọ ịnụ di. A lot of people dị gịnị elugo gị ịnụ di mana due to one or two things ha nụrọ di mgbe ha kwesị, so ọfịazie arụ ịnụ di kịta. So anyị ji maka ha wee bịa na-asị kedu ife na-akpata ya. Ọ na nke nwaanyị akpago ego too much, ụmụ nwoke a na-atụ ya ụjọ na onwere onye nke a na onwerozi need. Ụfọdụ ụmụ nwoke na-efirikwa na fe nwere need for men. Ichezọzie na nwoke abụrụ ego abụrụ nwoke. Enidi m ịgbaridi okwu, enidi m ijebe ịgbarigbo ya, enidi m itinyekwa ọnụ na dio ịbụ adult were ile gị gụọ eze gị ọnụ. Ọ pụtalụ na ụmụ nwaanyị anụwa because of time ha nwega ha gbakọtago mbọ gbata ego to the point na fa ga-enwezi respect for nwoke. Ka ihe na-akpata this late marriage of at the end of the day na-eme gịnị, nwaanyị a na-ayọzi nwoke ayọ biko nọkwa m achọgokwa m ịnụ di o, erugokwa m oge ịnụ di o, biko ka ọ ga-esi ma di o. Ịnwetago na all those things. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. ka ime. Alright, Faith Sim. Oh, Faith, I'm in Uganda. Faith, Dalo for joining us. Say hi to my boyfriend, Dr. Fredo. Obana Dr. Fredo, ne Dr. Fredo's Faith Sumukene Chage. No. Hello. Alright, rule number 1, what's not a radio again bomb? Rule number 1, what's not a radio again bomb? Because they're very important. Can we can we fine who can the neg when I ain't in ife ine who? Hello? Kime? No, can't forget be say bomb. Samuel, Nemeka, no. No, Samuel. When it on ugi obiko.
Dalo so. Alright, Dalo. Alright. Emmanuel Wabweze from YouTube. He said, I'm watching from Independence Laos. I wonder why we can't I enjoy your programs. Umba. Search her fuma. Search her fuma. Search 104.3 FM. Search her fuma. Do possible. Hello. Hello. Kekime. Hi, Demba. Good evening. I'm teaching also. Good evening. Ka fucking ebi si abom. Nwoke to express me so call and that not the point say that go. Nwanze Tochukwu. Umoke. Umoke. No. Okay. I know make it Dalo. so we go na umoke amabụ na kumake abụrụ garanti e no onye do ta ke ga no onye do ta ke maka no me mo nwaanyị mara mo sị na ụzọ ọ mara mma na nga ndị ya nwaanyị leja ya ọ bụrụ na mgbe ya dọrọ mma abịa ọzọ bụ na ụmụ nwaanyị kwesịrị ịma na ụzọ anyị ha na-agagharị na ụzọ na anya ọbụla na-afụ ha maka na ị ga-esiri na ị na-akwụgharị na street ichekwa na n'ọdịnihu ihe ahụ ị na-eme oge ahụ na-echeru gị maka na Igbo kwuru si na ụkwụ na-aga ngwa ngwa anya aza na-enye ya ọzọ bụ na ego nwaanyị ọbụla ji ego ọ na-apịagharị maka na Chineke niile bụ ego ahụ nke ọ dị ọ na-apịagharị ịkwanyere nwoke ụmụ nwoke na-atụkwa ụjọ Na-aga n'iru. ọzọ bụ na ego ọ na-apịagharị ịkwanyere nwoke ugwu nwaanyị ọbụla ji ego ọ na-apịagharị ọ bụrụ na oge ọ bụrụ nwaanyị mara ihe ọ bụrụ na iji ego ijiri ego ga onye dị mma onye ga-akpalite ịkpalite onye ahụ mana ọ bụrụ na nke nkịta bụ dị na onye ji ego na onye ji ego ọ na-apịa arụ ọzọ bụ na mgbe ndị nke ahụ mgbe ha na mpa m na-achọba nwaanyị mpa m na-achọ nwaanyị na ọ ga-anụ nke bụ biko Atọkwa m. Biko ya bịara ebe ishe ma anybody. Asịna ogene. Hey, Chineke mo. Ị nọ na social media now. They test etiwa now. Ị na-anya n'akụkụ gị ga-afụkwa ndị chọkwala ịnụ mpa gị. Ọ bụrụ maka mpa gị ịnụ, ọ ha chọkwala ịnụ mpa gị bụ dị isiokwu. Hello. Good evening. Keke ime. I can know. How are my other women? Okay, because I'm not see why savage and people got to come no friends. They can ask me to them. So, in also the year now, you want any people more time to now. Every more in a job career. How that career up to they say how time. Oh, yeah, now what's it? Voice gị na-break kwan. Alright, anyị adị anụ ihe ị na-ekwu biko jisi ike ka ịkpọghachi m azụ kpọọ na 07060485853 ma ịkpọọ na 09155708347 07060485853 ma ịkpọọ na 09155708347. Yes, ị bụrụ nwoke ọ bụrụ na ị na-achọ an older lady neshi anyị ike. These people they really want to settle down. Hapụ okwu echene na aka jifa jụọ ajụ ma ya bụ na gịnị me na asịs gị no. So ọ bụ na ị bụkwa nwoke ọ bụ na ị chọọ ịnụ nwaanyị biko nụọ. A lot of them bụ good women, a lot of them good women, mana due to na mgbe di na-abịa ịmago fanasị mba ka emegodu nke a nwanne m nwoke mee nke a chọrọ m ịbụ a liability kiniko ya wowo nna na ibi ya nke ọzọ ifuru oge wee gbanarị ha. Hello. Okay, biko ebe ị nọ dịka netwọk a na-enye anyị nsogbu.
ngwa ni shift iwe ni tonu gị. What do I do to him? How could you say that? He did a little food. So, how do I do that for me? Here, my child. How do I do for you? Okay. Dalo so. Dalo. All right. Hello. Hello. Kekime. Ndekwa mma ka afa gị na ebe isi akpọ m. Anwụ nnọọ. Oh, gaa n'iru. Sometimes all those women who have the problem. Did you imagine? Again, then all of the get through that time. The man carry on corner. I say, if you do that, if you do those. I say, I don't know where like actually. Or after this man go along, after 2 years, he was like, let me go and try if the man will stay. I agree. Again, I'm married. After each good year, each other. So in the program, some of them, they got program or child, man, like when Tina Garana, yeah, this is not simple natural. Natural KJ. Then about those ones Diego, mainly, and everybody now, which everybody was like, no, you're not able, non dinner asking on the celebrity back, even here, because ordinary man, I'm not quick and say, I want to marry you, or I will be problem. Come here, if I can do that, John, came back, I want them to capitalize it. Hi, Anochani and Fanochian, no. Dalo, amen. All right. Ụbọchị na fe kwarapụ cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ ị nọ n'Odenigbo oge ndị Igbo ebe anyị na-awụsa arụ akpa nkata ka ụmụ nwanne atụpụsị ọkpụ dị n'azụ were nke bara uru mere ife ebe a ka anyị na-anyụkọ mamịrị ọnụ ka o nwee ike gbaa ọfụ ebe a ka anyị na-akpọkọ n'onwe anyị nwanne maka na anyị bụ our brothers keepers ebe a ka na-ajụ gị kedu uche gị maka na uche onye adị njọ kedu ife ilo maka na mụ abụ ntichi na zenid m ịmụta one or two things and ịmagonu ka o si wee dị ihe a na-ekwu maka ya taa maka gịnị ịnụ di at an old age as why and ịmago na otu o si ahụ ọ dịzi otu a ya ayọbazi ya si biko si bịakwa anọla anyị o
biko kwa ịmago na ya adịgokwa ready. You are telling who, in fact ịgwago ndị aunty gị nọ na village shi chọtalụ gị di, ndị aunty gị nọ na city na-eme matchmaking ha chọtalụ gị di. Ọ dịkwa mma, ọ dịọkwa njọ, mana ife a this program abụrụ for unu, this program bụ maka ndị ka na-etonite to that age. Kum kpachala anya unu malụ mgbe ị ga-achụgide ego achụbinata ya n'oke. Ịmago bidogodo your family, start your family n'oge, ị nwekwa ike ibidokwa chụbakwa dị ego afterwards. O nwere ihe ị chọrọ ime as a single lady ịma mmenwu as a married man, a married woman, except na di gị abụzi winch. Except na di gị abụzi winch. Enwe men mma bụ na ha ji ego ha si nwunye fa ngwa mụbagodo nwa, anyị ga-amụ ịtọ ma ịnọ, ịmụcha nwa ihe ọbụla ị chọọ ime let me know. Ọbụla ị chọọ ịga school, a ga-etinye gị na one of the best schools. Ọbụla ị chọọ